98 years. 98 years. Obudoka. Afa m bụ Charity Ogbuechi Ajumobi. Onye nọ n'isi egoro akwụkwọ maka ekwere m eso ndị ụka. Ọrọ n'isi. Ọ bụ na m kweda na ụka ọma dị m etu a. Oh, ọ bụ na ị kwetara n'ụka bụ ahụ. Ọ bụ na m kweta ebe a bụ ụka ọma dị m etu a. Adịghị otu ọ dị kịta. Mbanụ. Ọ bụ na m ma ya dị m etu a. Ọ bụ na m ma na-eji ibe ka papụ wee bịa na-adọkpụrụ anyị ọma dị m etu a. Mụnwa ọma dị m etu a. Ya bụ etu afọ n'elu. Mana ndị sobesifa mgbe a. Ụfọdụ ndụ ndụ ụfọ abanye n'ife. Ụfọdụ nwa. Ibe m na-ekwu bụ na ụka amaka. Ụka amaka. Ife ọ bụrụ na ụka abịarọ ife na-eme. Ife na-eme. Ọ bụ na ụka abịarọ. Ọ bụ na ụka abịarọ ife na-eme. Uru ndị ụka bụ na ndị ụka mee ife wee dị. Wee malụ dobe ọcha. Malụ na ịgba ọtọ. Malụ na ịgba ọtọ. Malụ na ịgba ọtọ. Maka na a na-agbaburi ọtọ tupu va abịa. Ọ dịghị ya akwa. Ka onye nyedo ya akwa. Ụmụ okorobịa bụ nke maazị a na-abụrụgo nwoke. O weta ofu akwa osi etu a were kechie amụ ya tedie n'azụ wee na-akwụrị ụgba wee na-egwuri ya egwu ọma n'anya m nke m ka na-akọ nke m bụ onwe mkpụrụ ife ị na-anụ mgbe itolite a na-akpọ jigida. Jigida bụ igote ukwu na abụọ na ịtọ inye nwa ya o wee kpuchie ọtọ gbaa o wee kpuchie ọtọ nwa ya nwa agbọghọ ka ya agara ife dịka ndere ịtọ na ịnọ ịma na igozue o wee na-apụrụzikwa ori o wee mekata a na-ego jigida olu nke a na-akpọ nja ka ha na-akpụ ya fa igwe egotalụ nwa ya ọnya bụ ya na ya jigida o were pịachiri anụ ukwu gbara ịba ọ na-agagharị o wee mekata ndị ụka wee bịa ewee ndị ejigide anụnụ abịa chinyefa ife eji egide ala eweta akwa ka eji akwa ya nkwasị ahụ ezi oye n'azụ ndị ụka ji bịa wee bịa ịbụ nwa agbọghọ iwere abịa wobe ya gwa ya ka esi wee na-eyi ya pen wee gbasa ozi ọma mana anyị bụ ndị ụka anyị na-egwu egwu na-atụ onwe ife a na-akpọ osi na-atụ osi anyị na-ejerufe etu achọgide kitikiti ife ụmụazị ọsọ anyị na-ejerufe etu ọsọ na afọ abịakwa na ndị ụka abịakwa ndị ụka wee na-achịnye akwa wee kpuchite ọtọfa wee na-ekpuchite ọtọfa ozi ọma wee gbasaba olu na ife dịka satọde anyị ma satọde ọrụ na chiekwe ka anyị ma ejebe a na-ekwu ukwe ka anyị jee zigara ozi ọma ka anyị gwafa na chi anyị dị mma ka anyị jee zigara ozi ọma asị ọzọ nye ndị odeba abịabe ya ekwuchasịa n'afọ abịa ya bụ ndị bịa ọkụ akụta mmadụ ọ bụ ọkpọ ife ọzọ na Jizọs si faje ka fakụta mmadụ mgbe ndị ụka bịa fachita akwa na-achịnyega ndị nnabata maka a na-asọfa asọ ndị omenala na-asọ ndị ụka asọ fa na-abụ fakpọrọ bịa n'ụlọ ụka achịnye ya akwa tinye nwa ya tinye ya ee
ọ bụ na amụkpọ ofu nwa wee bịa elu achịnye ya si eruwe gị gbanwee mana ife ya amakwa ọ bụ na etinyere m anya ịma deeti mgbe o ji bido na mgbe o ji rapụ ọ na m mma na ndị ụka bịa na-ekafa si bịa na ọ bụrụ na m kweta na ụka ọma dị m etu ma ọ bụ na ị kwetara n'ụka ọ bụ na m kweta ebe a bụ ụka ọma dị m etu a adịghị otu ọ dị kịta mbanụ onye nwere n'ofu onye ya n'anya sịka ya zụba m ndị ụka abata uru ndị ụka mgbe njebe wee ghọta ndị ụka mee ewee budebe ejima ịnụta nwaanyị mgbe ahụ n'anya m mfụ n'anya gị nwa mfụ nwunye mụọ nwa ọ bụrụ na ịbụọ ntị na-alụ ife ahịa na-ekwuzi n'azụ bụ na nwunye onye a ma alụ na ọ mụrụ ejima anyị bụ ụmụazị na-adelu nne ya anya ọ bụ na ị nwere aka gị ị nwere onye ọnụ na-ekwuru ị nwere nke ya agakwa tupu ndị ụka bịa ọ dị arụrụ ana ka m fụchatalụ mgbe ka m marụba ihe ọ dị nke ọnya ka Jizọs ji wee rọpụta mmadụ na-abọ n'ịtọ bido ịgbasa ozi ọma wee zọpụta ndị mmadụ ọ bụrụ na ụka bịara na ife alụ ga na-eme kịta anyị nọdụ n'isi mana ụka mere anyị wee fụ ụzọ gbadebe ọtọ ibe akwa ana nke m na-aghọtara m maka ife enwelu nne enwelu nna so na-agbami ya agbami ma ndị saịdị ma anyị ncha nọ atụ osi na nnefa kpọrọsifa ka nafụ na ụka baa uru fabasi uru ọ bụ na mụ ma na ụka baa uru mma esobe ndị ụka mma esobefa ndị niile asobefa ụmụkwa obere oge akpọba ha ekwuba okwu akwụkwọ n'onwe ebe anya na-eje akwụkwọ ọ bụ na mụ ma n'ụka na-esi na ya bụ ụlọ mma esobeba mma elokwu na ndị ụka ya azụ ife na-ekwu bụ na ndị si n'ụka adịrọ nọ ndị alụrụ ana maka ife na ụka a bido kwudo ha wee kwue na fabiọkwa imebi ụwa na omenala ya dị ụka ya dị n'iru ma n'anya m na ọ bụ adam ekwukwọ nke mena nọ nke nna mmadụ ọ nke mma ka m kwu o wee dị etu ahụ wee na-eje na ọma nọrọ n'isi ahụ na mụ sobe ndị ụka oke nwe ofukọ na mma bụ ekwofe etu atụalụ ndị aka si na ọmụ nwe nwefe arụ ị na-ekwu ana m ekwu mmanụ isi amị isi emekata ịpụ ebe ọkụ na-enwu ijebe n'isi ọ bụrụ